Greetings, wonderful viewers. Welcome back to our channel. Don't forget to subscribe, turn on the notification bell, and join the membership of this channel to have access to perks. Thank you. To my Igbo brothers and sisters, especially, a very strong assertions and point has been made by these Igbo sons in this video. This video will be in Igbo language. Please kindly watch this video with your common sense, learn something from it, and drop your opinion in the comment section after that. Thank you very much. Igbo ndị ọma na-ege ntị ekene m ọnụ. Ndụ mmiri ndụ azụ, mmiri atana azụ anwụna. Egwebelu ugobelu nke si bi ebere nkukwa ya. Ndị Igbo achọrọ m ịkpọba afa m mana ka m drọpụ ozi dị oke mkpa. Ka ozi masị ji aga bụ na ndị Igbo ga-afụ onwe ha dịka ndị Juu, ndị Israel nọ n'etiti ndị Arab na Nigeria. Onye Igbo ọbụla fụ onwe ya dịka onye Israel nọ n'etiti ndị Arab na Nigeria. Ihe akata arụ n'ime mmụọ gị, obi ya esi gị ike iji wee nọ agha. Agbụrụ ọbụla nọ Nigeria kpọrọ Igbo asị. Agbụrụ ọbụla nọ Nigeria kpọrọ Igbo asị. O nwere ife ma akụziri unu taa. Ịbata akpụrụ mmadụ 100, otu narị mmadụ, kpọbata ha na ọnụ ụlọ bụ mmadụ 10 ya nọ na ya, wee sị ha kpọchido ha ebe ahụ. Ihe ndị dị ike ya emewe ka ha gbube ndị dị adịrị ike ka ha wee nwee zọta ndụ ha. Nwere ihe mere n'ala Igbo ka bụ ihe mbụ. Nke abụọ bụ ọzụbụ ezighi ikwu eziri ibe na zụta nke ahịa jụrụ. Onye Igbo chụrụ ego gaba mana ọ chụghị uche, maka na anụsịara agha enweghị ihe a na-akpọ gorilla war. Ọ gorilla war ya edresi ihe niile asị na enwere 3 hours. Gorilla war ya echepụ enemy, maka ọ bụrụ na o merie n'agha nke agbakọrịtara egbe. Agha nzuzo, agha okpuru kacha bụrụ agha dị njọ n'ụwa. Anya nwa na-achịkọ ihe niile ọnụ. Onye meriri ihe nwezi ikikere ime etu wee so ya. Ndị Amerịka bara Iraq. Ịbata Iraq were ha ofu mkpụrụ ụbọchị 6 ha wee baa Baghdad tapchọọ ya. Soja 6 ka ndị Amerịka, ndị US nwụrụ. Mmadụ 6 ka ha nwụrụ n'ime ha wee nweta Baghdad. Mana ka ha nwetaziri Baghdad, ndị Iraq wee baa agha nzuzo. N'ofu arọ ha ndị Amerịka nọ na Iraq egbue mmadụ 8,000 wụ ndị agha Amerịka, edobie na nzuzo. Ya na ịgbakọcha ihe na-emenụ, agha nzuzo a na-akpọ gorilla war ka bụ the only option ndị Igbo nwere iji wee survive. The only option ndị Igbo nwere iji wee survive. Dịka ihe na-ekwu, ndị Igbo ka anụsịara agha ele hurdles, nakọrọ ha ma ego ha, nakọrọ ha ma ụnọ ha, nakọrọ ha ihe niile ha nwere. Onye a na-ebata bụ ụnụ fụ nwa agbọghọ dị mma, ọ kpọrọ ya n'ike. Ọ bata fụ ụgbọala ọ laikiri, o buru ya. Ha na-emechacha ihe niile anyị ha melụ. Nkasị ụmụazị n'ala Igbo, maka agwụ na ihụrụ dị n'ala Igbo tata na-ebu ebe agbawụsị ụmụnne ha. Ị nwere ike ọ na-asụ Igbo esi na onye Igbo ka ọ, mana enyobaghị m ana ime. Ụfọdụ amụrụ amụtago nwa. Onye amụrụ 1968 amụtago nwa ruru 20 years or 25 years or 30 years. It depends mgbe o ji wee nwaanyị. So onye amụrụ 1966 mgbe agha tekigoro ihe dịka Asaba, amụtagokwa onye ruru ọgụ arọ na abụọ. Mana ije n'isiokwu mbụ, anyị bịazie chụbazie ka anyị nweta ego nri
chụbazie onye si n'agha pụta na-ebu onye buru nsị na mba dị iche iche na-alụ ụmụ ọrụ dị iche iche makata nweta ego kpayakwa ihe ọ na-elebu mbụ ụmụ kịrịkịrị ahịa ọ na-elebu mbụ Chineke si ebe ahụ wee gọzie ya o wee zụba ego ya egwu a na-atụ ya maka anyị ji ofokwu wee nọlụ nọkọta anyị were ụkwụ na abụọ nọlụ anyị n'ọnwa ya hapụ na vileji n'obodo anyị ogote ọ bụrụ ndị nọ Lagos bụrụ ndị nọ ugwu Hausa ụmụaka ga-anọrọ n'ala Igbo ị na-anata na-abịa afọ onye be emegidezie nwa ebe anyị tibe gịnị na fa yeso difa wee jebe ebe fa nọ gịnị na ife abụrụ marriage ọ bụrụkwa di nụ na di nwa nwa ebe anyị pụtara kpọkọrọ ụmụazị bịa anọkọtazie alụba ụlọ echefuzie na ndị lụrụ alụ ewee nụọ agha na ọha nchaba anaghị agharụ ndị lụrụ alụ ewee nụọ agha ọha nchaba anaghị agharụ onye Igbo fụ onwe azụ onye Israel nọ n'okirikiri ụmụ Arab tata ndị Igbo zụtala ego na-esi ebe a gba ụgbọelu eje mba China olue mba China ọzụ ahịa ma ịkwado ahịa ma ịzụ azụ ma ibunata ya ebunata ma ile ya ere ọ na-ewe ọnwa ịnọ ọmekọta tụtụta ịlụ ebe a na-alụzi nkụrụngwa ahịa ahụ a na-akpọ indọstrị o bulie n'Westia n'obodo ahụ obi ebe ọ bụla ịlụrụ indọstrị n'ala Igbo ebe a na-alụpụta ngwa ahịa isi ala Igbo je Kano wụ 9 hours isi ala Igbo bịa Lagos wụ 6 hours trọk iji trọk wee gbe ya kerizi ihe kpatalụ na ị nwere ozi ọgụgụ isi na ị na-anọ ọnwa ịtọ ma ịzụ azụ ịpụ apụ je zụa chelegori kọmpanị wee lụchalụ gị dị ngwa ahịa iwe tinye n'ụgbọ o wee nata ịgba ya agba bupụta ya wee lee ya ọkụrụ ọrụ n'ọnwa ịnọ oke ka wepụ nke olule ofu onwe ka were n'iji ofu onwe wee lee ya ka wepụ ya ịkwado ya akwado na ije zụta ya azụta na ibunata ya ebunata were go ọnwa ịtọ onye ọ sọrọ gị bụrụ etu a ka o si wee dị maka o nwere ndị ọzọ kwụnye chịkọ mba ụwa bịa ahịa na China ịkwụnye ya on aka na-arụrụ ndị ahụ sị gị nye gị time ejiji alụpụta ya on na ihe nna ajụzi iwu ọ ịlụzie nkụrụngwa ahịa gị n'ala Igbo ọ bụrụ ịgba 6 hours wee nye enweta warehouse na Lagos ka ọ ịgba 9 hours nweta Kano for the heart of the north bụ ihe bụ nsogbu gị ndị Igbo nwesịkwa ọgụgụ onwerozi ndị nwere ọgụgụ isi nọ n'ala Igbo anyị onwerozi ndị nwere ọgụgụ isi nọ n'ala Igbo anyị onwerozi ebe a na-ana atụ alụ onwerozi ebe ndị Igbo na-agbakọ onye Igbo fụ ebe ihe na-eme nwanne ya n'obodo ọzọ ọ mmiri pụọ jewalụ onwerozi onye nwelụ aba ntụgharị ọ gịnị na-eme nne m sị m na agbụrụ anyị afụ ha agha na ọhịa ka anyị ji ezuzu ezuzu ọ na-ebe nwa m alụkwana ihe ọbụla na mba onye ọzọ n'ọkwa anaba agharụ ọkwa oluene na ọkwa chajana welu mma anachighata azụ n'okwu mkpọrọ ọnụ onye Igbo fụ onwe ya azụ onye Israel nọ na etiti ndị Arab oke okwu ọzọ dị ka ibie n'afọ 1963 ka ndị ugwu chọrọ imezu ihe ha kwuru na ha ya asụnye Koran na Atlantic Ocean na ha ya agbanwe akara aka onye ọbụla bụ onye Southern Nigeria bụ onye Nigeria ha gbanwechago nke ndị ugwu niile agbụrụ niile nọ n'ugwu agbanwechago akara aka ha maka ife ha na-emewo ihe dịka na Kebbi steeti ebe m biri mma ha enwere ndị na-asụ asụsụ dị iche iche 12 na Kebbi steeti ịbịa ihe ndị gbanitere enu ihe dịka Zulu ihe dịka Hausa ihe dịka Zabrama ihe dịka Yawuri ha ndị a bụ ndị agbụrụ dị iche iche nọcha ka ndị obere kpara afa Fulani bata na-anụso Zuru ọgụ
ndị Zabrama yere ekwe tinyere ndị zuru aka, ndị Hausa yere ekwe tinyere ndị zuru aka, ndị Yawure yere ekwe tinyere zuru aka. Fara nọgide ha emerie ha, kpọta ofu onye ha mee ya eze na nke ndị zuru ahụ ha emuvukwa bai Zabrama. Ha na akwụsịbụkwa ndị Zabrama, ha kpọrọzikwa ndị agha ha pụtara na zuru wee nụso ndị Zabrama merie ndị Zabrama tinye eze onye fara n'ebe a. Etu a ka ha si wee jigide nọọtụ niile wee chịkọọ ha ọnụ jide ha gbalata saịdị be anyị, wee bụrụ na ha gbakọọ etu ha si ji abata be anyị, ọ dịrịfa ọfịarụfarụ ha na-ewezi ndị Igbo anyị were abata. Mgbe ha chọrọ ịgbanwe akara aka ndị Imo steeti, ndị Igbo anyị ndị be anyị nọ n'Imo steeti, ha bịa gbakọọ na ha meriri na Yoruba Land 1963. Mgbe ha wepụrụ onye meriri tinye onye ọzọ, ndị Yoruba wee holu ntutu taa maka ihe ịgbanwe akara aka. Ha na ha dọgide ọkwa akwụkwọ ofisi ịstọ onye Fulani in disguise, dọgide ha ekwerọ, ndị Yoruba ekwerọ. Obute ime Q 1966 echeje gọọmenti gbuchasịa ndị alụ ahụ niile. Ndị Britain wee tụgharịa ya bụ okwu uzie na egburu na nke abụọ Q ndị Igbo, mana ọ bụrụ ya bụ ebe na-eje. Owelu 1983 ndị Fulani na-chetakwala azụ na ana Yoruba wee jee n'Ondo wee wepụ Michael Jackson meriri na ịtụnye aka echi Ondo steeti, wee tinye Akinọmụ Boriowo Sabotua. Mgbe etinyere nke nwa nwaanyị na-akọ iri kịta, nwa nwaanyị a na-akọ iri ọkwa ihe so nna esi na nwa ahụ ma ihe asị si na arụ dị ya na arụ adịrị ya asị. Mgbe anụrụ ihe dị na ya ndị Yoruba gbugbe anụgide Fulani kpụwa emekwa Q again 83 wepụ gọọmenti ahụ na-achị. Den ya onye ka ha chọrọ ịbịa n'ala Igbo nwee ụjọ maka ha mara Igbo dị ka ịnụ karịa ndị Yoruba. Ha nwee ụjọ gbakọọ strategies etu esi abata, ha kpọọ Fada Mbaka chọrọ ya ego maka ori owowo ego ọkwa ego onye bụ pụta ha na ego ọ bụrụ Chukwu. Ụmụnne ya ka ya agwụ ya okwu ikwu ọkpọ kọntaktị ya ozugbo abịa kpọrọ owere ego sọtụ atọ asọfa onye ahụ a na-akpọzie karịsịa ọnwa na-etiri ọla oke mmiri afa bara uru afa ndị ala. Tata ka onye Igbo na-abụ nweta oje ebe mmụọ je gote ọkụ ebe mmadụ bịa rafuo ya. Onye Igbo jee họtụcha gbagharịsịa bute ego, o jee ego moto 500 million 1 billion na-agba. Ọ bụrụ ya bụ development. Ụmụazị anyị rachara egbe gaba nwere ụlọ ọrụ lelu, o nwere ebe a na-alụ ngwa agha ịlụtalụ, o nwere ebe ịlụtara ebe a na-alụ akụrụngwa, o nwere ebe ọ dị. Ụmụazị kụcha akwa na-akwụwara emekọta biofut chigharịba egbe. Bịanụ gbaa ụgbọala ahụ unu na-ego, bịanụ gbaa ya n'ala Igbo ndị ala. Onye zụta nweta ego ya anata bịa drọpụ ndọsịrị na napenna ya. Ụmụazị enweghị ha na-alụ, anyị eburu moto na-ata ihe ọnwụ n'anya. Onwekwu enyi nwaanyị o nwere narị ya asị ya na chief chọrọ ịfụ nne, chief akpọrọ nwunye onye ahụ fiansie ịnapịa ya enu agbọwa ya n'afọ. Gere ihe iji wee karịa ijikọ echi ego. Ọkwa ego unu ya erichi ego agụcha na-enye unu a na-agba ọsọ. Ọ fọrọ nwa obere were onye Igbo mewe eksperiment etu o si wee mee ndị Juu na Germany. Agbute gị dere ndị akpọpụ ego isi a na-ene etu ụbụrụ mmadụ si alụ ọrụ. Ọ bụrụ na aka ebe ego aka a na-afụ etu aka mmadụ si eme. Ndị Juu pasịrị ya and ụdị ihe a kịta mere ndị Igbo a na-eme ndị Igbo kịta ka ebido mebe ndị Juu. Na-aghọta onye Juu dịtụ opportunity ịgafeta na the other side na nke ebe ndị nwe obodo nọ, ọ na-agbazi ụmụnne ịsụalụ ya Jewish language ọgbụwalụ na ya chọrọ nnọọ na ya chọrọ ọ na-ya ma ife ya na-akụziri na-agwa ha sekriti ndị befa. Ọ bụrụzi onye nwa ihe ọ ya ka e wetara anyị agafu ekperime ọkpa ọcha kpọta ya jee Abuja kpugbu ya. Emechara elekshọn daa bụ onye nke nọ hopres ka ebu ibe bụ hopres ọzọ dị mgba ihe ịmara ihe ọkwa ego ihe achụta ego irie ya mana
ihe na-enwe obi umeala na ndụ. Ọkwa mmadụ dị ka egbugoro kịta a na-agbagbusi ndị mmadụ na-agbagbusi. Ihe anyị ka bido agitation na-agbagharị Fada Mbaka kpọọ ndị Igbo sị ha na Chineke agwaghị ya o, na election Imo steeti na Chineke echuzugo onye nke nọ ka ọ bụrụzi onye nke izizi na Chineke gwara ya maka ha mara ndị Igbo fụrụ Chukwu n'anya na-atụ egwu Chineke. Egbe ezuo Mbaka wee download every damn thing. Ihe ọ pụtara bụ na gọvanọ ọbụla nọ n'ala Igbo today, onye ọbụla bụ gọvanọ na taa, ọ bụrụ na ndị ugwu gwa gị ikwere ewepụ gị, o nwere ife ya emenụ fe test gị ofu na ọ galụ efugo. Mbaka amara ihe o melụ na-alụ ka ọ kpalụ. Hey, onye tere ude nsọ, o nwere ude nsọ etere gị, ihe tere gị bụ granọt oil olive oil, nwere ude nsọ etere gị na-alụ onye ụnụ na-achụ ego. Ihe ladịrị eme ụnụ ile ụmụnne gị lelefe n'ala ego tii na akpa, mana ọ bịachekwe. Nwaanyị na-atụ nyasị na ọ bịachekwe. Onye ọbụla ya fụcha, onye ọbụla ya emecha afọ ife ọfụrụ onwe, mee ife o mere onwe ya. Ọkwa ego bute si ebe a ịnalụ tụọ ụmụnne gị aka egbuchasịa ha. Onye Igbo nwa ihe bute ego, biko ọsụsọ ịrụ ụlọ ka eji eme development. Matias Akụ, ị na-asụ ọhịa ebe ya alụ ụlọ, lụọ bụ na iji ego lụọ ebe a na-alụpụta ngwa ahịa, lụọ ebe a na convert ebe ahụ to industrial zone. Mgbe e nwere People's Club ka a lụrụ industry highest n'ala Igbo, kịta onwerozi ebe ndị Igbo na-agbakọ ekwu okwu, onwerozi ebe a na-atụ aro. Kelee ụdị agbụrụ ụnụ agbabụrụ ndị ala, onwerozi ebe ndị Igbo na-agbakọ tụọ aro. Mgbe People's Club dị, if you need a plastic industry, then every part of Igbo land, salon industry everywhere. Ferdinand Anara na-arụ motor spare parts n'anya Adam n'olu ala. Many people lụchara industry na befa, ihe niile akpụrụ na taa Igbo ọsị gị ọkụ adọrọ. Nwoke ịlụcha cost of production gị, itinye ego gị gen gị wee tinye n'ahịa ndị yele. Ndị Jew na-agba ego bata ha aka, ha sụma salt wire within the Jewish people 7 times before he spend it out. Ihe ọ chọrọ igo jee ebe nwanne ya nọ jegori ya. Etu aka esi akwalite mmadụ. O were na ego moto ịnọsịn, mmadụ one ndị Igbo na-eji ego moto ịnọsịn, onye ndị Igbo one na-agba ya ịkwalite ya. Ihere mee ụnụ, ihere mee anyị bụ Igbo na nna agọrị ka m agụpụrụ onwe m. Ihere mee anyị maka esokwu m eme, ihere mee maka okwuchukwu dị ya, ihere mee anyị nwa bụ Igbo. Ego onwerozi onye na-ege nke ibie na-ekwu. Onye ọbụla nwere ike ile nna ya ma ya bụrụ na o nwetara ego. Ụfọdụ na-elekwu kidini ha tata, kelee ọgwụ ego karịrị nke ndị Igbo. Gịnị na-eme anyị? Onye a na-achụ na-achụ onwe ya. Ndị Igbo unu na-ebe property. Gịnị ka unu nwere? It takes you 50 years ibia niile arụ akọ iri tata, 50 years ka unu ji wee nweta the money. Ịlụrụ unu ebe ịlụrụ property. Gịnị ka ị na-eruzu? Olugo ihe Jewish people lose na Germany, olugo ihe Jewish people lose in Europe, olugo ihe Jewish people lose all over the world. Eme ihe so ihe kpata na Swiss a nọrọ na Europe. Ị nwere idea? $250 something billion. Ọ ya akwụ ndị Jewish people ha kwụcha before ha baa Europe. Ego mgbe a na-anụ Second World War, ego ma gold ma ọsọ ndị Jews dọpụrụ na Swiss as safety place. Ndị Swiss na-acha ya the data eji wee keep that info. Ndị Jews kụọrị ha mmadụ, kọnye mmadụ na the Swiss bank. Onye a wee amụwa ya ọbụla Swiss kid as a Jewish person, agwa ya the purpose eji wee tinye gị or to the pinnacle, pull where the data, the secret data. Ndị Swiss amara onye ọbụla o pull wee benati America afọ agwa ndị Jews ndị Swiss a na ọkwụnụ sị na ngwa akwụkwọ afụlefu na ya ebe a ụnụ ya akwụ the money with interest. Ha yọgide wepụrụ ha interest, ha ya akwụcha the money, kwụwa ya $1 ya rapụ ya, ha kwụcha ya biga ha bụrụ member of ha baa euro. So use euro, ha kana use Swiss francs tomorrow. Ebe nna aga ka nna aga
unu na-eri property block and cement na confuse unu block and cement ịchụtara under 50 years ihe nna agwa gị bụ na o nwere ihe ị na-lose. Jewish people lose intellectuals is only one Jewish man nwere the dream of ịlụ atomic bomb had by Essen gbapụrụ from Jewish person mgbe ha na-eso onwe ihe ime na Germany na-eso onwe ihe na Germany mgbe Nazi batalụ mgbe Hitler party batara because all Germans all the Roman Catholic na-achị Germany for a long time, Roman Catholic political party. Mgbe ndị Nazi batalụ ha wee si na Jewish people with the demon ha from n'ụwa because of what? Ọwụ na-enwe exam enwere a Jewish person agba first gba second a German agba third na-ewe iwe na ọ bụrụ na ndị ekwensu anọrọ ya na anyị maka gba first anya ụfụ ahụ na-ebuild etu a ka ọ dị gị nwa na onwe gị bịa eburu onye na-ele sachet water ị na-ebugharị megide oyọta nwaanyị nwoke Yoruba ị na-alahụ na karidọn bie mmiri ma were naịrọn nke onwe gị megide ịkpọba sachet water ahụ butebezie ya na big one from there megide mgbe ihe grozie ọfụbazie gị iriwego big ọnụmata ife ọfụrụ gị nye ya onwego grudges na mkpụrụ obi ya ekwe anụ ọhịa bịara mbọsị ya. Gịnị ka m na-ekwu? Ndị Jews na-edevelopụ onwe ha na-agụ akwụkwọ na-edevelopụ onwe ha na-ebedevelopụ onwe ha anya ụfụ na-abịalụ ha wuti anatarachi Chineke nyere ha ebe ịzọrọ okwu inwere ya anatarachi ahụ o wee gagide wee rutezie mgbe o rutelụ na onye bịara na-achụghọzi ha wee chụgharịcha na ya egbuchasị ndị Juu the whole Europe, mana Chineke mere ha amara mgbe Nguyon na-eje maka ihe na ndị Jewish people assembly wu ni ha na-eri. The Jewish people don't eat what the world eat. Ha nwere ebe ha na-agbakọ etu mụ na gị si agbakọ na mgbede ọbụla ije ebe a na-agwụ nkwobi, ije ebe a na-agwụ isi ewu, ije ebe a na-esi ofe onugbu, ofe nsala, ije rie nri a na-akpọ ya nri ndị Igbo. Etu a ka ndị Jewish people si eme ha na-agbakọ. O nwere ndị na-abịa ekebe akwụkwọ ebe ahụ fụ onye a na-akpọ mmanụ na-eme ka onye ala ọbịa ọ na-ekefe akwụkwọ 18 something ka a na-ekwu ya 18 something ada 1883 na-eke dem akwụkwọ na-ekenye ya. Ben-Gurion bi amụrụ na England, ọ bụla a big journalist, a big boy, a medium mogul ka ọ bụ na England wee na-eto tochụọ na-anụ na ya bụ onye Juu na-asụ Juu na-ekpe ekpelefa na-agakwa ebe ndị pefa na-agbakọ tarara oluzie ofu mbọsị o wetara anya abịa nwoke anyị abịa na-ekwu ya pefa na-ele nri a na-afụ ya azụ onye ala oluwandị ọ nara dị ma na akwụkwọ n'ala obi ụlọ ekwere bịa n'abalị were akwụkwọ agụba gụcha ya the Zionists gbakọ kelee ihe what is this Zionist? Do somebody ji ego, he put money into that thought. For meeting, first meeting na Brussels. Boy, Jewish people we all over the world were there. And see how ọgbakọ wee bido tụwa ego. Ha na-atụ ego na-atụ ego obere na-atụ ego obere nakụta akpọrọ ese dị ofe onye oje na Palestine gote anị luo steeti na-alụ a na-eme secret. Nwere ndị Arab amara ife na-emenụ tinye lelelelele wee ruo mgbe ha nwere nsogbu na Russia, ibido gbuo ha na Russia, epulue some Jewish people nọ na Russia kpọrọta ha ebe a ha lugolu unu adịgo ihe niile adịgo akpọrọtafa ebe ahụ. Oge a ka ndị Arab mepere anya what is this people before nke Germany se mgbe nke ndị Germany na-agbapụzi ejiri ndị Juu wee kpọọ ya bụta onye Juu ebe pụọ ya isi wee na-eme experiment etu brenu mmadụ ụbụrụ mmadụ si aga wee mee ihe dị iche iche were ha na-eme nchọpụta. Gịnị ka m na-ekwu? Mgbe ha na-esu onwe ha imi, Albert Essen ka bụ lecturer na University of Germany in Germany. Mama ya bụ a German, papa ya bụ a Jewish person. Ọnọla ebe ahụ mgbe e gwara na every Jewish person ya na-eyi badge of David for easy identification. Ọ dịzie too hard for him. Ọ gbapụkwa na England, England wee gba na America wee lue wee weta the formal o ji wee bịa. The format o ji wee bịa ejegwa American president. Mgbe aka ọgụ a ebidogo n'iru na-emetụ o weta formula ya wee lụpụta atomic bomb. Okwe na ere yetu ya na Germany wee ebe mamu ya si wee jebe na Japan wee arise to the Germany wee tụọ ya ebe ahụ.
ụdị ọ na-agbakọ kịta Russia, China, South Africa, Brazil, India na-agbakọtakwa ọnụ ka ha nwekwuo NATO nke ha. Ihe a na-azọwo resources nọ na third world countries ekwe ihe a na-azọ ihe niile. Ihe dị na Russia today and Ukraine o nwere ihe na-esele ha African resources. Mali mere coup gbana Russia, which all of us mana Mali nọ under France, and France were member of NATO. Guinea mere coup gbana Russia, Burkina Faso mere coup gbana Russia. So anyacha ndị NATO na ọ bụrụ na arapụ ndị Russia, in the next 20 years all the animals nọ na their cage will run to Russia. Ha wee chọọ ka ha tinye checkmate ya Russia, problem wee pụtaba ịnahụta. Mana Chineke na-achọ iweta new world. Etunumọchị wee fịa weta obere ọgụgụ isi nwere ka njebe ebe na-eje. Ndị Igbo ka m na-ajụ si ha biko, ọ na nwa Mgbeke amara akpụ ka ọ na-agụba adọrọ nkọ? Kedu ihe kpataziri na onwerozi forum ebe ndị Igbo na-anọkọ atụ alo? Kedu ihe kpataziri na onwerozi ọgbakọ chịkọrọ ndị Igbo? Ndị Yoruba nwere Yoruba table tennis club, ha nwere ọda organizations chịkọrọ ha ọnụ a na-atụ alo. Eru ebe ahụ ekwuo maka ihe gbasara Yoruba, ekwucha aṅụwa iyi maka ha ma na abụghị ndị wuruwuru. Ha aṅụwa iyi, onye jekwa ekwupụta ihe anyị kwuru anasa. Ndị Igbo kerezi ihe mere na onwerozi ebe tebụl anyị na-atụ alo dị. Unu gị unu ịrụrụ na Lagos, ekwue ndọsịrị gị na Lagos maka na inwe ruru uche, inwe uche mara na Lagos to Onitsha to any part of an Igbo akarịghị 8 hours. Ịrụcha indọstrị gị road wee na moto butie ebe ahụ, bugotie ma ha na-elie. Ịchọkwa ịnọ ebe na-alụ ya na-elie. Ndị na-eruru indọstrị na befefe anwụsigo, mmadụ a na-agba ala si na ya yi akwa. Ndị ala ka anyị bụ, anyị abụrụgo ndị ala. Kedu ife mere nọsị nke obupụ ndọsị ka o establish ndọsị ya out of Igbo land? Kedu ka emere ya? Nyanwa kwedo na ya yere bi egbu ege every place. Ma Chineke na-azụ ekpere azụ ndị Igbo ekpere mara zi ekpere bụ na ebe nna ya lụwa ya na be nna ya taa, na-alụ ya na be nna ya taa. Yes, gịnị ka m na-ekwu? Ndị Igbo jee n'ọwa uche, hapụzie na ego, jizie n'ọwa uche. Na ka m gbaziela ụnụ Igbo ama all over the world. Ndị Igbo azụgo ụmụ ha n'akwụkwọ, ha nwee ọgụgụ isi gụta ihe dị iche iche, mana ọ ka achịkọzi ihe niile ọnụ. Onye na-eso gị na-ara arara ụra ahụ, ndị enemy anyị they don't sleep. Ịbịa na every like World Igbo Congress, ndị gọvanọs ha tiri na ndị Igbo hijack gị elu he send agents, he send agents. Enwere ike ofuke ma mmadụ na-abịa eje n'otu ihe kwuru wetekwara ndị Fulani azọrisie ya. Ọ bụrụ ndị Jewish bidoro ya, ọ balụ ha ọfụma. Kedu ihe that World Igbo Congress metegoro n'ala Igbo? Elu ebe ahụ nwa champion kụtụkọ bọtụrụ bue nwaanyị gbasasị ya. Onwerozi arụ a na-atụta, onwerozi arụ a na-atụta. Ka m gbalụ na ama today, ndị Igbo kwuo na fe yere jezi Abuja je keta ego mmanụ, apụta ị na-eyi ya mee budget, emechaa budget eke ụtụ onye ọbụla atụwa nke ya. O nwere oyere akarị 10,000 naira onye ọbụla na-atụ ụtụ ụmụnna erodu ogonye gọvanọ na-alụrụ anyị ọrụ. Anyị nweji ikikere onwe anyị, ihe niile anyị hụrụ anyị na-akọtọrọ ya ejegheri uwe anyị nweji ikikere onwe anyị, were bụrụ ohu na ana anyị na be nna anyị. Mana ka mgbakwalụ na ama ọzọ, ka mgbakwalụ ọkwa ifere alụ niile a na-eme n'ala Igbo. Chineke ọkwa arụ ka ndị Israel mere, Chineke wee chụpụ ha na ebe ahụ, chụọ ha many times. Chukwu kechekwalụ onwere ebe o nyere si aza n'obi ndị Igbo na n'obi ụnụ, ndị ugwu na n'obi. Ọkwa ebe ị zọtara inwelu, ebe onye zọtara onwere ya bụrụ na eburu na ntị. Chukwu ekekwa ha na si na ya na ndị Juu na ndị Palestinian. No, ọkwa ebe ị zọtara inwelu n'ụwa tata, ebe ọ bụla ị zọtara bụ ya own. Ebe anyị na-akpa ana Igbo nụ abụghị na anyị kpachapụrụ anyị ekpochapụ anyị apụọ kpagharịba ka ndị Fulani akịta. Anyị enwere ozibe anyị ka ndị Fulani na-esi onwu ka ha nwee ebe, ọ bụrụ ọdịpa matara ha ụta ha makwa ihe ha na-esi onwu ka ha nwee ebe ya asị ihe ahụ Fulani land in the next 200-300 years. Ọ bụrụzie issue, ọ bụrụzie story. Yes, na anyị etu ndị Igbo si ekwu na ha nọgo 3,000 years nke mmanụ ọkwa etu ahụ ka ọ dị, ọkwa etu ahụ ka ọ dị.
etu a ndị Juu bịa kịta mee occupied territory ọkwa etu ahụ ka ọ dị o nwere Chukwu ekekwa ha na okekwe ha n'obi ọkwa ebe ịzọtọrọ bụrụ nke gị ya dị burukwa ya eburu n'obi na-asị ya ebe abịa Igbo land if you are not to protect the Igbo land